ihe n'ubi ọkwa mmadụ na-agba ya mmiri mana ụba si na chi ga-esi efenu maka ndị na-eche na ọmụmụ befe si n'aka Chukwu abịa Archdeacon Grace and Lady Ukachi Odemenam o kwere m nghọta na ihe m na-akọwa toro n'anya ọfụma afọ 17 ka unu nọrọ na-amụtaghị nwa mana unu chegidere iru Jehova n'ihi na unu ma na nwa si na chi abịa o wee were ezigbo nwa nke unu kpọrọ Amarachi wee gọzie unu n'ụbọchị taa obi jupụtara m n'aṅụrị ya mere nsogbu na aṅụrị na-ekele Jehova onye lụrụ m ka amen. Ndụ nke anyị dị taa o si na chi mkpụwa okwu anyị nwere o si na chi udo nke anyị nwere o si na chi ọtụtụ na-efu ụzọ ma ha sị na ha furu ụzọ ọtụtụ n'ụlọ nzukọ taa adịghị akwụ otu ụzọ n'ụzọ iri ha ọkwụfụ onye ka mụ na ya na-ekwu okwu mbọsị ya ọ sị m na ya agaghị ewere ego ya wegara nwoke ibe ya ebe ya sị na ya na-akwụ otu ụzọ n'ụzọ iri na otu ha si eme ya n'ụlọ nzukọ ha bụ ịbịa itinye ife ọbụla sọrọ gị akwụkwọ nsọ sị na ụzọ onye nzuzu ziri ezi n'anya ya maka m lụtara gị na akwụkwọ Deuteronomy isi nke 8 amaokwu nke 17 ruo na nke 18 ọ sịrị na n'ezie na mmadụ na-eche na ike nke aka ya